Odumejeje odumanana. Odumejeje odumalala. Odumejeje odumalala. Odumejeje odumalala. Hello. I dedicate this number to the Lion family all over the world. Odumejeje. Oh, Melano, let's go. Laba chukwe soraye laba Ebaina nonu akwanya dwanyeje Ebaina zoye obu ya kaija zoya ho Ainoro nu gbelu obu chi dwanyeje Ainoro nu gbala akwanya dwanyaga Nwanyi mo ba nwanya gbogbo tumeje Eze komo nwanu no Odumeje mu denu wale Ukwa ni apomu Ojigi jiye Onye nwegi igwe nye dị ma Jehova Jire Abụ m ihe mbụ Ọpụtara panofe Chukwu jiji jide mma Gị mbụ Odumeje Odumeje nọ n'oche eze enweghị ihe ga-eme anyị anọrọ n'iru anya nọrọ n'azụ anọrọ n'azụ anya anọrọ n'iru ọ bụ ya adọnyeje ọkwa ya adọnye n'ahụ ọdọnye jeje ọdọnye alala ọdọnye jeje ọdọnye alala ọdọnye jeje ọdọnye alala ọdọnye jeje ọdọnye alala Anyị laba laba chukwe sola yile Odumeje odumala Odumeje odumala Mọdịndụ mọnwụrụ anwụ Prọfet Chukwuemeka Ọhanemere Alabasidi onye mụma iji dị ebube oke mmanwụ na-eji ụka the liquid metal high tension Ochukwu ha ma onye ekeleghị ụmụ Odumeje pamanụ ka isi kwado na nke ikpeazụ a na-ahụ ọka na free station na-ebe gwanụ onye mụta nara etinye aka n'aba Lion family
ka anyị si kwado na mbụ abụrụ ka anyị si kwado kịta. Onye nwere mgbanwe na-eche okwu ka a ghara iji shine. Adị Emeka na Sabisa Forest Anambra Express ajụjụ ka m na-ajụ mụ for where? Onye batara for one bar ọ na-agba game ịma nke a ịma nke ọzọ a na-ama aka ka m na-ajụ onye achọkwa n'okwu maka na anyị aga-achọ okwu. Onye metụla nwa gị aka n'ọdị n'ụla ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ maka na ife agụ ji eme ire n'ọdị Anambra aka. Amụ ihe mmiri ma ọ gazile akike n'ọdị n'anụ. Lion family Amaroka isi kwado ụmụọdụ mejele Amaroka isi kwado ụmụ intervention Amaroka isi kwado ndị nọ na we Amaroka isi kwado ndị nọ Nigeria Amaroka isi kwado Ochukwu Harmony Ekene unu Amaroka isi kwado Amaroka isi kwado Amaroka isi kwado na nke ikpeazụ a Amaroka isi kwado ụmụọdụ meje Amaroka isi kwado multi-million Amaroka isi kwado. Ka mụ kenebe ụmụọdụ meje ndị Chukwu gozi agozi. Chief okwu dị n'osegbu agụ ndị Igbo na Jakarta oji nwata Mongole ịbụ ụmụọdụ meje Ike Million onye ọma na ịbụ ụmụọdụ meje increase bụ ụmụọdụ meje ezudo nwanne ezudo bụ ụmụọdụ meje ka anyị gawa Portugal ka ndị zute ụmụọdụ meje onye ọcha na Portugal oil magnet Prince Michael Patrickson Managing Director Success Capital International Limited CEO Oil Sites Petroleum Limited Harmony Ekene If Samuel Rule Eza na yayo yi imani bụ ụmụọdụ meje ele maka onye ọcha Igbo nwoke ọma dị mma teku na ụmụọdụ meje egwu ekene gị Prince Chigozie Ome Gozak Place International Limited mmiri malugo na Malaysia ihe dị mma na Cambodia onye ọma na ịbụ ụmụọdụ meje ụmụọdụ meje ndị bi na Indonesia ndị bi na Malaysia ndị bi na India ndị bi na Cambodia ndị nọ na South Africa ndị nọ na Dubai ineze ya na anyị karịrị akarị ụmụọdụ meje bi na mba niile Lion family Amaroka isi kwado ụmụọdụ mejele Amaroka isi kwado Lion family Amaroka isi kwado Amaroka isi kwado Amaroka isi kwado multi-million Amaroka isi kwado multi-million Amaroka isi kwado eneje na ala Amaroka isi ebe ọ bụ na ịnọ na n'Igbo ngozi Amaroka isi kwado Amaroka isi kwado na nke ikpeazụ na nke ikpeazụ Amaroka isi kwado na nke ikpeazụ le Amaroka